enwere ọtụtụ famili mụrụ ụmụ mana ofu nwa n'ime fa bụ 1 out of 100 mmadụ dịka ọhamadike ndị Igbo, Okwuluọra ndị Igbo, Menyericious CEO. nya bụ na o nwere ike ọ bụrụkwa n'ọnwa anyị fadị ọtụtụ amalụmone magụla pibie nwanne mmadụ. Enwere ọtụtụ ndị anyị na-agọrọ ọfọ ndụ, enwere ọtụtụ ndị anyị na-ekpere ekpere ogologo ndụ na-arụ isi ike, enwere ọtụtụ ndị anyị ji aga mba mana amụrụ ha ọtụtụ mana ha bụ ofu out of 100. nwanne ọ na-adị mma ị ga-enwe ife ọ bụrụgo nọọsụ ọsọ ofu nwanne ka ofu ahụ bụrụ ofu. ọ na-adị mma ọ bụrụgodu nọọ moto ka ị chọrọ inwe bụrụ n'ụlọ ka ị chọrọ ịlụ nwanne ka ofu ahụ bụrụ ofu. ọ na-adị mma ọ bụrụ nọọ nwa ka ị chọrọ ịmụ ọ bụrụgodu nọọsụ ofu ka ọ dị nwanne ka ofu ahụ bụrụ ofu. nwanne mmadụ na ọtụtụ ndị anyị ji aga mba tata, ọtụtụ ndị a na-enyelu ndị mmadụ aka, ọtụtụ ndị a anyị ji eme ọnụ n'ụbọchị nke tata nwanne ịtọruo anya na nụ otu esi wee zụfa, nụkwanụ dị ahịsịrị, nụkwanụ ebe fa bidoro na ntu ha si wee malite nwanne mmadụ ị ga-achọpụta na azụrụ ha ofu ahụ abụrụ ofu. enwere ike mgbe ị na-achọ ka ịzụ ọnya bụ nwa gị ahụ, mgbe ị na-achọ ka ịkụzierie nke bụ ezigbo ụzọ, enwere ike as of then ọma nghọta ya mana dịka chi na-efo ọ ghọta nọọ ife ọma ka ị na-emerie nwanne. ọ na-adị mma ịga azụ nwa ọ bụrụgodo ofu ka ọ dị nwanne ka ofu ahụ bụrụ ofu. ọ bara onwe ya uru echi niile, ọ bakwazielugo nwa ndị uru, ọma bakwazie dị sosaiti uru nwanne. ọ na-adị mma ị ga-enwe ife ka ofu ahụ bụrụ ofu. ọ bụlọ ife ọbụla nwatakịrị nalụ gị ga-enye gị nwa bụ onye chọrọ ịzụ nwatakịrị ka ofu ahụ bụrụ ofu. ọ bụghọ ife ọbụla ọ narụ gị ka ị ga-enye ya. ọ pụta echi niile baa uru nwanne iri urie. ọ pụta echi niile nwanne o ruo n'oge nka gị ife onye ga-ene gị ụwa nka. ọ na-ewute na nke ikpeazụ a na-enwere ọtụtụ ndị mụrụ ụmụ iri, enwere ọtụtụ ndị mụrụ ụmụ 12 mana enwere otugo n'ime fa nwere ike ine nne na nna ha nka. ọ bụ ife anya mmiri na nke ikpeazụ a nwanne mmadụ ị ga-azụ nwatakịrị ka ofu ahụ bụrụ ofu. gị nwa bụ onye chọrọ ịzụ nwatakịrị ka ofu ahụ bụrụ ofu. o nwere some certain things ị gaghị eme ya ala ahụ ka o so ndị ọzọ na-eme nwanne. ọbụla nke ọbụla pụta anụ ka ị ga-enye ya, ọbụla nke ọbụla gụrụ ya at any time ka ị ga-enye ya nwanne. ọbụla ife ebe ọbụla a na-eme ife maọbụ ife ọbụla ọchị ime ka ị ga-eme ya ala ahụ ka o mee ya. enwere ike as of then ị na-egbochi ya odosins, enwere ike ọ na-afụta gị asị onye afụghị n'anya mana as time goes on ọ ga-aghọta ya ma ghọtakwanụ nọọ ife ọma ka ị na-emerie nwanne. gị nwa chọrọ ịzụ nwatakịrị ka ofu ahụ bụrụ ofu ị ga-ewere ihe gbasara 24th century debe n'akụkụ. ọ bụrụ na ya bụ nwa afọ ịzụọ ya ọfụma na ọ baala onwe ya uru echi niile, ọ bakwazierugo nwa ndị uru ma bakwazie dị sosaiti uru nwanne. ị ga-enwe ife ọ bụrụgodo ofu ka ọ dị ka ofu ahụ bụrụ ofu. ekenekwa m unu wee na-asụ unu nke onye chiri nyazeru ya gazielu nwoke gazielu nwaanyị ise. tụsaalụ m ozi a sọskraịbụ. daalụ na ụmụnne m.